esi n'ugbo ọsọ efunata ebukugo ha ncha niile kwụọ ụgwọ. So once ọ na-ala ndịda na-aga isi ozugbo akpụrụ ya na-aga gọọmenti haus. Onye na-enye na-enye ka onye karịa isi ya. Kedu ihe ha bụ n'obi wee na-eme? So ka gọvanọ wee pụta ya iru ọma, ọ matọ n'ịkwa nna ya nọ, ọkwakwata nna ya ọ na-atịde back office. Ọ na-atịde back office, onye ọbụla edebe proposal of their fight about it. Hallelujah. So ihe ya bụ n'obi mgbe ha na-aga ikebe ihe anwa ha na-eme. Otu aka ọ dị, ọ ya ka Chineke na-akọwa n'anyị. But ndị nke Chineke nọ na-ekpesa Chineke si ya, we are fasted before you, they say, why aren't you impressed? Why don't you see our sacrifices? Why don't you hear our prayers? We have done much penance, and you don't even notice it. God answered them. I will tell you why. Because you are living a evil pleasure even while you are fasting. And you keep right on oppressing your workers, oppressing those under you, oppressing your husband, oppressing your wife, oppressing your children. In my name, I don't know why you oppress us. Maka na-ekwu oppression, eke na ọtụtụ ụmụ nwoke na-eme ụmụ nwaanyị oppress. Enwere ụmụ nwaanyị bụ oppressor na-emebi ha oppress. And the man ama mma ka ọ ga-esi wee kọ ya. Maka na ọkọ pụta ndị mmadụ ga-asị ife na-adị eme gị gịnwa. Gịnwa suppose to able the father of the house ka nwunye gị na-eme oppress. You can't even talk about it because it sounds so strange. Hallelujah. Nwoke a na-eji n'ikwu ya ọ na-asụ ude maka na nwunye ya na-eme oppress. Ebe na-emerụ nwoke nwaanyị na-enye nri, Chineke mere nwoke ahụ eze. Mana Chineke sị na aga m enye gị onye inye aka mere gịnị kwesịrị. So ọ bụ na aka zụrụ nwoke nwaanyị na-eweta nri, o nwere ihe ọ bụla ị na-ekarị ụmụ nwaanyị nọ. Ịbala siri ibu ọkpụ ya ụdị mọ. Iweta ego ahụ n'abalị jesi n'azụ ma tetụrụ ya n'elu kọmọdụ ebe ọ ga-afe. You don't need to make noise about it. Because ọ bụ na ọ nụtara gị wee baa uru, amaghị m ka na wee kpata ego ahụ elu. Ọ bụrụ na ọ bụ ihe na-ekwu. Ọ bụrụ na ị nọ na be nna gị na-akụ anya ka tebu klọb, onye aka ahụ gị nwoke ma nụrụ gị wee nụbata gị n'ime ụlọ ya ọsịa ka o chiri gị efe ya ọbụla ekwosi bikọ nwunye onye dị ya nwunye na-anọgbu nwanne nwunye Emeka. Hallelujah. Amen. So ọ bụrụ na ịbụ nwaanyị na-enye ụlọ ọbụla nwaanyị kwesịrị idowe onwe ya n'okpuru gịnị? Welcome back. It doesn't matter how many dollars you make in a week or in a month or in an hour to make yourself. Ị ga nwoke nke a ka ọ bụrụ di gị, ị ga na-agụ okwu ya, ị ga-edobe onwe gị n'okpuru ya, ị ga na-efe ya, ị ga-ekwe ịbata ndị ofe si nwa anya maka na ị na-alụte. Ma kí wọ́n kọ́kọ́ lówó kéré lọ́wọ́ àyọ̀ fún ẹ̀ tẹ̀lé àjẹ́ mẹ́ta. Èdè àti jẹ́ mẹ́ta. Amẹ́ríkà ṣá. Ẹbí là ń tí gbogbo ọ̀sán bí wọ́n ti bọ̀ pátá ọ̀rẹ́ náà. Ìta pọ̀ ní ẹgbẹ́ pẹ̀lú ìṣẹ́ bí ẹgbẹ́ lọ sí ilé yẹn. Àtúwú yé kìlá ìfọ́nà. Like no. I am a real man. You are not any man at all. All these walking there with them, you will see only the king. If I see them about them, and they're not of you. That's why you're running on with you. My God, you think I'm moving the China, the Kano, I don't get it. You go away. Ọmọdé pọ̀ sí ìpẹ̀tọ̀ wọn lánàá ọkùnrin ẹ̀rọ ìtàwọn ọmọ ìjìnà àrùn. Ọmọdé pọ̀ sí ọmọdé pọ̀ sí ìjẹ̀lẹ̀ wà rùn. Ẹ̀jẹ̀ tí máa tẹ̀wẹ̀ wà rùn. Àfi máa mọ ọ̀rọ̀ ìfowó ìtàkì ìdèjì wẹ̀ wà rùn. Use the one water, use the sponge. Ètò ta ẹgbẹ́ ìró lọ máa bọ́ sí plate. So àtọ̀ yẹn lọ́kẹ́ náà ṣe mú mi. Bí bàtà náà àkókò pọ̀. So báyìí kò ìjà náà fún mú lè bí máa rẹ̀ ní ká
mgbe ị ga-amụrụ kwesịrị ka ịbụ n'ebe nwunye gị nọ ị kwesịrị ka emere gị ebere anyị ekwuola anyị edoọbụla anyị asọwa iru ka iji ya anụ maka na unu na-ekwu ọnụ na-ekpe ekpere ma ihe ọbụla obi unu n'obi ka Jehova kwụsụ niile nke ndị agha kwuru. Look what good is fasting when you keep on fasting and quarreling against it in the church, in the family. Ndị nwoke niile tinyere na ntị, ndị nwaanyị niile tinyere n'ọdụ, enwere ịla na ịla tebụl na stool na bed na bụrụ ego eji onwe ji wọ maka na Iran nọ Iraq nọ na masa ndị ya n'okwu family.